Chineke nna nke pụrụ m ihe niile bụ Chukwu okike abịa ma bụ onye anyị na-efe. Anyị na-agọzi aha nsọ ya wee na-aja ya mma. Ọnụ ụlọ nwanne anyị nwoke ka anyị bịara zuru mba mgbe na-elekọta anyị na Atlanta. Akpọ anyị oku anyị wee bịa site na amara Chineke anyị wee rute ebe a n'udo. O nweghị nsogbu ọbụla anyị gabigara n'ụzọ, onwe onye ọbụla ọkọ kọrọ n'ahụ. Anyị na-asị na anyị na-atụ mma anyị na ndị gboo na-eme ya. Ọ nọkwa n'ime akwụkwọ nsọ a na-akpọ ya Libation. Ndị Juu na-akpọ ya drink offering. Onye anyị na-eme n'ụbọchị nke ha na ezinụlọ nwanne anyị nwoke n'ala ndị ọcha na Amerịka bụ ebe ebere ije gata inye n'ime ya. Anyị na-asị ma ọ bụrụ na ọ dịrị nwanne anyị nwoke na mma, ọ gaghị zụta mmanya were nye anyị. Anyị agaghị hụ ebe anyị na-anọ. Anyị na-asị na Chukwu okike abịa ma jikọtara anyị n'ebe a n'ụbọchị nke taa. Na ndị ichie bụ ndị lara azụ na njem anyị na-aga bụ ndị anyị na-echeta. Na anyị na-akpọku eluigwe ma kpọkuo elu ụwa. Na-asị onye ka eluigwe maka elu ụwa na ha ji chọọ bịa Amerịka na anyị ga-ahụrị ya. Anyị na-ekwu na ọ ga-adịrị nwanne anyị nwoke na mma bụ onye kpọkọtara anyị ebe a n'ụbọchị nke taa. Ọ ga-adịrị ezinụlọ ya na mma. Anyị na-enwe ndị bara ọ ga-adịrị anyị na mma. Anyị ga-enweta ihe ọma na Amerịka anyị bịara. Anyị ga-aṅụta ọṅụ, ṅụta udo, ṅụta ịdị n'otu, ṅụta ọganiru. Nke ka nke na n'ihu ndụ anyị na Biafra ga-abịarịrị.